Kọmishọna steeti na-akwụ maka okwu metara ụmụ nwanyị na ezi mmekọrịta n'obodo bụ Honorable Ifi Obinabo enyego iri chukwu nke gọọmenti steeti a dị na ịgba mbọ kwụ maka nchekwaba ọnọdụ adịmma ụmụ nwanyị tụmadị n'ahụ ka na ụbụrụ isi ọkachasị ụmụ nwanyị ndị nke na-eto eto bụ ndị Anambra. O kwupụtara nke a na ajụjụ ọnụ iji wee merube nyambụ ụbọchị eji wee na-echeta ha na mba ụwa nke afọ bụ 2022. Onye nta aka anyị bụ Chidimma Ike anyị ọnwụ nọ n'akụkụ iwetara gị akụkọ ahụ. Ọ na-ekwu okwu na mkpa ụbọchị ahụ dị. Honorable Obinabo kwuru na ụbọchị ahụ bụ ụbọchị eji agbasa ozi na ihe gbasara nsogbu ụmụaka ụmụ nwaanyị ndị ntakịrị na-enwe n'ụwa niile n'ebe ọ gbasara agụmakwụkwọ, ihe oriri nakwa ịkwanye obere nwa ka ọnụba dị n'oge elughị elu na ihe gbasakwara arụike. Ọ gụpụtara ihe ndị ahụ gọọmenti bụ n'uche nyegara ụmụaka ụmụ nwaanyị ndị ntakịrị na steeti a, ihe ndị gụnyere ịgbasa ozi nye ọhaneze na ikikere dịara ụmụntakịrị ndị nwaanyị na iwepụtakwa ụlọ ikpe ebe a ga na-ekpe ikpe gbasara ụmụ nwaanyị ndị ntakịrị ahụ, nke isiokwu ya bụ Our time is now, our rights, our future. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na steeti a kpọrọ oku nyegara nwatakịrị nwaanyị ọbụla na steeti a nakwa obodo anyị bụ Naịjirịa ka ha kwụsie ike n'ime nsogbu ahụ ha na-enwe, ka ha ghara inwe nkoropụ obi ma werekwa ohere gọọmenti steeti a nyere ha mepụta ihe pụrụ iche maka ọdịnihu ha.